ihe mara mma ọ bụ ya nyere anyị Jizọs onye dị mma Chineke onye dị mma eze onye dị mma ọ bụ gị nyere anyị Jizọs ọ ji ọkụ na-eri aja onye dị mma Chimo onye dị mma ezie ọ bụ ya nyere anyị Jizọs aka na-agbaji aka bụ onye dị mma nwanne onye dị mma Chimo onye dị mma onye nyere anyị Jizọs onye dị mma Chineke m onye dị mma Chimo onye dị mma nwanne onye nyere anyị Jizọs onye dị mma ọ bụ ya bụ nwa atụrụ Chukwu ọ bụ ya bụ nwa atụrụ Chukwu ọ bụ ya Chinebe ma n'ezie naanị gị bụ nwa atụrụ Chukwu ọ bụ gị isi nke ndụ naanị gị bụ nwa atụrụ Chukwu ọ bụ gị kwere kwame ya n'ezie ọ bụ gị bụ nwa atụrụ Chukwu ọ bụ ya bụ nwa atụrụ Chukwu ya mere onye nwanyị Jesus Christ of Nazareth ọbata obi okwu aka na-agbaji aka anyị abịawo n'iru gị Chukwu ọma onye na-eme nke ka mma bịa nọrọ ụtọ na mbuli elu n'ihi na ọ gị nwe obodo a iwee si na ebe ọbara anyị zụkwasịrị obi ụkwụ anyị na nke a ka iwere ka ọ bụrụ nke anyị ya mere Chineke anyị na-asị ike ọbụla nke bilitere imete nzukọ Kraịst n'obodo a anyị na-akagbuo Jizọs na ike ọbụla mmadụ ọbụla ajọ mmadụ ọbụla ajọ mmụọ ọbụla nke mere nnu emete nzukọ Kraịst n'obodo a emete ndị na-ekpe okpukpe n'obodo a anyị na-akagbuo n'afọ Jizọs ụzọ ọbụla ndị amụsụ ndị bụ ndị ajaraba wee kpaa nkata wee sị na ụmụ Chineke amaala mmiri ka obigo n'obodo a anyị na-akagbuo n'afọ Jizọs ọ bụ mmadụ ọ bụ mmụọ onye na-eme nke a onye nwanyị Jizọs anyị na-asị gị bịa Chineke jiri ọkụ zute ha n'afọ Jizọs na-enwere gị Pasta Pọl n'ebe anya na ije ozi ya onye nwanyị na ka ndị ajọ mmadụ na njọ mmụọ bịara gbaa ya gburugburu gbaa ya okirikiri were achọ ka mebi n'anya ana m asị ọ bụ n'uchichi ọ bụ n'efifie ọ bụ n'ụtụtụ ka a kpara nkata dị otu ọnwa n'afọ Jizọs ka ọkụ gbagba ha no papa achọrọ m ịbụ police officer Chukwu dị enyi m nwoke bụ police nkwenye na-agabe faga otu a ka m ji wee chọọ ka m bụrụ police officer so that anyhow person ama m bịaba papa ya ka m na-agwa anaghị emebego m practice ị na-ekpukọ bụrụ nwa m oke mana ọ ga-otu nwoke mụtara o nwere ọrụ ife ihe ejego ya ka bara anyị uru bara ezinụlọ uru mana ọ bụrụ polisi ọ bụrụkwa na polisi dị njọ mana nekere anya ịmakwa ọ ga-amasị m ka a na-akpọ m nna dọkịta a na-akpọ m nna bankị manija a na-akpọ m nna lọya isi ọ polisi ya papa ịmakwana asị na onye ọbụla na-aga akwụkwọ dọkịta ọ naghị arụla abalị ka m bịa mụbazi anya ka oke maba chọkwa m ịma anya ka oke o ibere na-amụ anya iru ebe afọ ịmụrụ anya ọ bụghị ụla ka ọ na polisi ka ị na-ala ọ bụrụgodị na m ga-abụ agụ akwụkwọ dọkịta papa njikwana ego ihe eji wee zụọ m ọ bụrụ na mma ị ya agụ dọkịta rapụ ife dị n'ego mana eziokwu na ego adịbeghị taa mgbe ihe ruo ebe a tupu ya eweta ego nwa m mụọ dibịa papa ọkwa maka na ahụ gị n'anya o mana asịkwa m kwuo obi m ọkwa police officer ịtoro ya chọpụta n'ezu ka bụrụ nna dọkịta nna dọkịta ngwa biko ịma na o nwere ife m na-eme mana asị ka odogede anya mbụ ife dị Bazie Chukwudi ife m na ụbara gị
Papa. Imana Igbo meko. Eji mmanya ka ngwa gị na ugbu a nwa ga-abụgo dọkịta. Enwe m n'ọgwụ aka m ugbu a. Ya abụrụgo nna dọkịta. Nna dọkịta ka ị bụ. Nna dọkịta. Ekpele gị n'isi m elegwo. Ifugoro na m ekpe ekpele. Mba, ekpele gị ọ bụ nwa. Dọkịta! Nwa gị bụ medical doctor. Ibidogo nnọọ. Enwe m n'ọgwụ aka m. As for you, your education, I'm processing it. Hey, damn. Very, very soon. I'm a lawyer, can't you? Lawyer. Able law. Chekwa ka njọ, nkwụ a na-eji oji, ọ ya ka mma maka nkwụ ọcha ka mma. Please, check him. You can make him. Okay, mpa boy. Ebe onwe ito na abịa ka anyị ga-eme ka m lọta ka m mara akwa. Achọkwa m ka ịkwadobe maka na achọrọ m ka ịba mahadum. Yes. Achọrọ m ka ịba mahadum. Ọ kwesịrị na ị ga-agụ lọ. Onye ka m na-ekwu ka ịkwadobe na ọ bụla ị na-amacha. Okay, now I'm not a guy. Madam, we're not speaking of the hair. Yes. Okay, Mpabiko, no one else can maram or get woman. Atom Kichoromo, Alakamamo, Webema, Alata Rono. Papa, Chineke no all now. Mbachuku no all. Bob na nwere leave. Bob na nwetere leave na. Bob na nwetere leave na ụlọ ọrụ. An me la anya ebe onwe ito na abịa abịa. Papa chọta gbadata banana dị. Mgbe ọbụla m nwere leave, mgbe ọbụla m nwetere leave na ụlọ ọrụ. An me la anya ebe onwe ito na abịa abịa. Ị bịalụ gwa m ebe i siri chọọ. Ejebe m ije. Bia. Oh, nyaki ji nwa ya ekwu. Hey! Daalụ onwa m. Bịaba anọ na-eche. Ebe isi na-achọ ebe ọ bụ ebe isi na-achọ gba m ejebe m ije ihe enweta ya. Daalụ nwa m. Achọtakwa m ebe dị mma ahụ. Okay, Isi Eke Junction.
Kwana latan lene nien. Papa. Hey! Oh, PC! PC! Ndem bia. Hey, ma pompede me. Pom. Hey! Kayo. Osa mo to bare. Hey! Ono buko ono. Kiko na chiro. Oh, ai chotara. Eh? Asira afurada, atasatare. Mas eu kuten. Si mebe ngwa ngwa Ekunu polanya. Eu posso ir para lá, Iya, jago do goto foco. Hey! Kekele Ebi do gore ba keta o. Hey! Opa marido. Paul. Akalante. Agwa ga ngia. Wali eni ninya. Tufo. Akulumba ge. Pancha. Lord Chine call. Akiwe. Meya ngwago. Tupu iwe chikwa bia bia. Alam. Ezichala. Look and see because phone laws or what? No robin so eh? Ulo so. Oboruzo so. Ha, Chineke mekwenu me ebere. Eh? Hello. Ba. Iya na kawara ke obilogo po so. Apa malata kai koi ha no. Malata kai koi ha no. Ngwan. Izo kana bia kama bata. Bye. Papa, a che pensi Eva? Oh, yeah, yeah. Ma non mi dici che si vede. Vuoi mettere il cubo della cara? Ok, pa. Ma kwa mi eme o. Ma mi eme. Ogo bụ na ndị n'ala. Ma mo na-apụta ye white like this ọpụta na-akpọ m. Paul, papa nke izi adachakwana m o. Adachakwana m na bed oge m kụjara so onwezi onye mfụ n'ime ụlọ. Ihe emego m ugboro. That is onwezi nghọta. Ọkwa ihe ka nchilata mpa o. Ma ihe mere aghọtago m ife na-ekwu. Maka abụ m okenye. Ọrụ a ị na-alụ. Amụkwa na ife na-agbara ọsọ bụ ndị na-asị na fada na ọla. Iyi ewepụtara onwe gị oge zuru ike. Ife a na-afụ bụ ndọni, oke ndọni. Ị na-agabiga n'ọrụ. Onweghị ihe ọ bụ. A na-agbachi o nwere ụdị mmanya ya bụ ṅụọ ifukwere nwekwu oke ya esi yaba ịba ọkwa ebe ụmụ ya niile. Papa, ma na adị m aṅụ mmanya, ịma na mmadụ aṅụ mmanya. Papa, eziokwu ana m alụ ọrụ mana ghọta m ihe na-eme o. Mpa ị gaghị aghọta nna agwaghị ihe a karịrị ịmakwa na ọnọkọtala n'isi onye a ọpụta ọ dịka onye ala ọnọkọta ọpụta ama mụ mmadụ. Papa nke na-aka eweta nwe ihe adịghị ikwe m na n'ụla nkulie na isi nkụja n'ike onye mma afụ n'ime ụlọ. Eme ihe mere ịma na ọ bụrụ ihe niile ka ụnụ bụ ndị oyibo ọrụ oyibo ebe ọ bụla dịba dị otu a emecha ka nje ije na amarụ na ụlọ ebe afọ ụnụ nọ o nwere ka o siri dị o mebiri ya ka na-enye nsogbu n'ala ka ọrụ si aga ọkụ ụlọ mba ọrụ na-aga ọfụma. Papa a ga-agba mbọ ka ya epenti ebe ha abo ebugogonu penti gba ịgba gị n'azụ ebe na-efu penti akwa akụkọ otu agụba ịbụa
Iru ebe dị ga-afụta. Uwamu na chimo. Amanda, oh. How? Mika. Ai. Ekena gwakwanye agwa o. Ekena gwakwanye agwa ekene. Ekena gwakwanye agwa. Rapum kasuru mwa ibe mje chori emebe. Amebi ya na-eme ekene ju. Ekene juru ajụ na no. Tubi me mubalu gị nwa na-etebu maazị anya. Ngwa n'elu m nụ. Ekene ngwa n'ebe anya gịta gị ebe m ebido. Ebe m na ụmụaka ito ya esi wee bido ụwa. Okwu akwụkwọ ka m na-ekwu. Ka ọ ka m esi n'ọkụ ụgwọ ụlọ. Ka ọ ka ya esi na-eri ndị. Kedu ebe m ebido ekene ị ga-erọbụ mụ ka m nwụọ. Ọ ga-adị ka m nwụrụ ọ ga-adị ka m nwụrụ ọnwụ ekene. Ọ ga-adị ka m nwụrụ ọnwụ. Aka m nọ n'ịgba ozi ya ọ bịara m ka mụ na ya si eje bọsọ ọ bụ na onye ezute m nkịta akọrọ m ihe mụ na ya yi eje ma m bụ oje mmanụ ife m na-eso m nwaanyị ibe mmebe ya bụ na m na-enwe ụmụazị anyị biko gbatara m osi enyemaka gbatara m osi enyemaka n'ike ụwa agwụgo m ike agwụgo m Chimbuchi nwa m Chimbuchi Ada bịa Ada kedu m madam Con của tôi về luôn đi. Ya. Ada mama ada bebe. Udah coba awal ini sana on pada kan. Oh tapi baru dulu gereja itu ya. Ini nanda. Oh, makin. Bro,
okay for them. Nyomegom biko. Nyomegom. Oh yeah, they make me do one. Let us come back. What if I was to tell you I'm going to feed them baby? You're waiting for. I cannot. Oh, Jim, why are you? Oh, I'm going to give you one out of talk. They cannot give me for Hello. What is it going? Paul. Well, any new one, Diana wine, and a barman. No more chocolate. In ya, I got a regular. It's a boy and mamma. Is you money any cook? Can you use Nanjisi Coten Wapiko? No, of his oak, no, be moku. Can you do not obey? Can you do one pottery? Eh? I got one again and I'm not. Look when the man now. On our mother come more of one cap. What I can have one more back in I get. Look when the man. To go when you're job. I got a jewel. Can you? Ooh. Here I'm Pamwa, Mba. There were any when you want. I can't swallow weekend, can't swallow over Nike. Madam, good afternoon. Good afternoon, sir. No, sir. I'm from beans, tomato, and azokbo. Mba, bear me go if I'll give Mrs. Amanda. Mrs. Amanda. O nwere otu onye njụrụ na mgbada ebe ene. So onye a wee sị m bịa ebe a ka jụọ ese. Mana ọ dịkwa na mma dịka enwe. Nsogbu adịrị. Ọ nwa bụ Mrs. Amanda. Oh, Chukwu daalụ. Ngwa nne biko ewekwana iwe mụnwa Dr. Paul. Paul Chineke biri m ozi a m bịara ebe a taa. Otego nna chọgharị ebe a. Ya Chineke bidere gị bịakwute m nwaanyị ajadu. Biko madam. Chineke ka na-echeta Madam biko chelu. Chukwu nyere m ozi ebe ị nọ. Na nlọ ka m nọ, a na-akpọrọ m afa gị. Sị m welu ihe m nwere nye gị. Nya ka m bịalụ, otego m chọbalụ gị. So mana ekele dịrị Chineke ahụ na m hụrụ gị taa. Biko, moto a dị ebe a. Aga m enye gị kii ya. Eme m ga-abịa ka m na gị jee na ụlọ ka m chekwa ike ibe m ebe ahụ. O nwekwara cheki m ma enye gị. Biko, Ọga biko enwe n'iwe na ife ikwu dịka o nwere ka o si gbaa mụ ya rịa ghọtasịrọ m ya. Isi na ị na-achọ na nke Mrs. Amanda. Ọ mụnwa bụ Mrs. Amanda. Mana Mrs. Amanda nke ị na-achọ sa di ya ngwokwa. Ama m na ịma nghọta. Mrs. Amanda, Chineke gositere m esi m na o ji ụmụ ịtọ. Na ọ mụrụ ụmụ ịtọ. Ọga biko ewe n'iwe. N'ife ikwuru nya o dosiri m anya o nwere ka o si agba m yarị. Ama m na ọ ga-adị otu a, mana biko welu ki ya. Amara m ibu biko ọ ga-ewe n'iwe ọ bụ na ibo fonye n'ime ndị ọgwụ ego a. Biko n'elu m na bụ nwaanyị ajadu. Kekwa ihe ị chọta n'aka m ọzọ. Madam biko ọ bụrụ ihe ịba akwa. Ọ bụrụ ihe ịba akwa. Chukwu adutere m ebe a ga-eme ka ịghọta ya na-eme. Madam
Biko, ọ bụrụ na ị ma napụ m gị a, moto a dị ebe a, m ga-eji ya azụ ka m duru gị ka jee n'ụlọ m ebe a ka mma nọ nye gị cheki. Ị ma ọ bụ na ịma ihe o were m ịchọta ebe a, madam, biko moto a, biko. Chineke mee! Ọga! Chineke! Jesus! Hey! Ọ gụkwa na eziokwu ya. Bye-bye. Hey! Jesus! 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 Uno! Moto! Uma Amanda! Jesus! Iyo nene jeta bebe bakwa o! Iyo nene jeta beju modi o! Iyo nene jeti fere jumaru o! He has given me victory o! Iyo nene jeta bebe bakwa e! Iyo nene jeta babu babu o! Iyo nene jeti fere jumisi o! He has given me victory o! Oh Jesus o! Victory over trials! Victory over worries! Victory over crying! Oh, I am a brand new man! Hey, Jesus! I am a brand new man! Hey, I am a brand new man! Hey, oh, I am a brand new man! I am a brand new man! Oh, Chimuchiwamu! Ekenezimo! Yedani nena jumanumo! I am a brand new man! Hey! Jesus! Chuka chebederemo! Chinadi yonyo nechezo! Omere mere chebegoro! Paulo! Papa! Ya, pero... Yeah, I thought I was doing it. What I think of this we've done it. My camera number. You know about that. And I just leave the car. In what was in the gym operation? In the gym. Papa, you just the madam last year. Where is your other again? Okay. Oh, yeah, I'm going back. Get the melotas. Ndị na-alụ ka m lalụla onye apụta dịka mmụọ dịka mmadụ mpa ihe abịa mmebeze nke m edi nwụrụ ozie nọ n'ọfịs m kpudiru na tebụl m ka m nzu obere ike ihe a na-akpọ m Paul mana o mechezi papa cheka ngwa o mechiri papa ka m jee mitin akwadozigo m ka m mepee dọọ moto m ka m banye na moto ka m jee mitin obere nwa were mkpọ werukwute m ụmụafa otu a anyị chakpọ m na nlọ a Paul ugboro ịtọ mgbakpọ m ya nwe na-eli ọsị m nwere ihe niile nwee wee jee nye otu nwaanyị a na-akpọ Amanda nọ nwaanyị aja na Ụmụchukwu village na ọ bụ na m eme ya na ọnya na m enwere onwe m wee gwacha m otu a papa wee sị m na a ga-ama mama n'ụwa niile papa were gogwe m ihe niile m nwere wee jee nye Amanda Isi gịnị? Inyere onye? Amanda na Ụmụchukwu village. Ebe. Ya. Peace. Peace ọnọkwa. Ana m ejeba. Inyere onye? Ụlọ ọgwụgwụ ebe ka ọ dị. Ibi na-ebe. Gabana na-eje. Papa adị m eje. Mgbe m na-agwa isi m adị m eje. Ana m agwa gị sị gị ihe egosi m onye a. Ihe egosi m ya.
Keke is Pochaka, the Rockak. Naked Yabu. A good Kaka, you see, can see, the Steva had up of Collier. What of them? Mother of Canada. Mother, I'm not coming out. Mother, brother. No, yeah, we saw him. No, we saw. Yes, you. It's okay, Sinara. You bow me. Peace. Can you believe that? Can you hear me? Can you mess my key go out? Peace, Yanni, cook we have all one of them can cook. Don't can you cook one? Oh, you have more can cook we have. I'll cause not me. I don't can you cook. We go to university. Good thank you, medical doctor. But then call me yours. So send you a call. No, no, man was in the call. No, I just some Latana call in. Funtabiani, but I send you a call. It's in a corner school. You work a call. Look at you a call. Rabo no maka. I want her drinking in one air. You know, one name why I don't know. You know, I don't know. On your goodness, no, what are you being at the source of him? Oh, get a camera. Email and be here. Can you marry female? Oh, after no fish, so no, I bet Muso. No, on so. And you see, Dromo. Etanola, onye nwanyị na-akpọ gị etanola. Otito dịrị Chineke, ndị bi n'ogbe a eru n'ozi ọma n'ihi na onye nwanyị anwụọla n'ihi. Onye ozi Chukwu. Nne. Biko achọrọ ka ikpere m ekpe, achọrọ m ichegharị. Ị chọrọ ichegharị? Achọrọ m ichegharị. Oh, ekele dịrị Chineke. Ekele dịrị Chineke. Gịnị bụ afa gị? Afa m bụ Rose. Rose. Ị chọrọ inye ichegharị bụrụ nwa nke Chineke. Wow. Ngwa tie maka n'ime aka. Onye ọbụla nke gbakwutere Chineke, ọchịchịrị na-esi n'ime ya apụ, ife ga-abụ nke ya. Chineke na-agwọ ọrịa, ọ na-ata agbụ, ọ na-efichapụ anya mmiri, ọ na-eme ihe mmadụ na-apụghị ime. Dịka isi na ịchọ ịgbakwute Chineke, eluigwe na-enwe ọṅụ n'ihi. Achọrọ m ka ikwu ihe m mekwa ugbu a. Onye nwe anyị Jizọs Kraịst. Onye nwe anyị Jizọs Kraịst. Ugbu a. Ewerego m ndụ m. Mkpụrụ obi m. Arụ m niile. Wee tinye gị n'aka. Bụrụ chi m. Ugbu a. Wee ruo mgbe ebighị ebi. N'aha Jizọs. Amen. Amen. Onye ozi Chukwu, achọkwa m ka ị bụrụ onye isi nchụaja. Ama m ị ga-ekwe ịrụ ụlọ nsọ gị n'okirikiri ebe a. Onye kwen ka m bụ, ma ọ bụrụ na Chineke ga-enye m ụlọ nsọ n'okirikiri a, onye m ụlọ ma ọ bụ ala, onye kwen ka m bụ, onye ozie ka m bụ, dị mma. Nna m nwekwa ụlọ ọka na-arụ arụ n'okirikiri ebe a. M na-ezi ka mụ na ya afọ ị na ebe afọ wee ruo mgbe Chukwu ya gozikwanụ ma wetakwanụ ụlọ ụka nke ya bụkwa n'ebe ya. Ekele dịrị Chineke ma ọ bụ na ọ ga-eji gị wee mee nka. Ekele dịrị Chineke. Ngwa ọ ga-adịrị gị mma. Ọ ga-enweta ihe mmadụ kwuru mmadụ. Kai Chukwu gọzie unu. Gị onwe gị ọma mgbe oge onye si obodo oyibo abịa gbaa nkwụ gị. Chukwu gọzie unu. Emecha ka abịa sụchasịa ya. I am tempted every side and in every moment. Each time it always has been with so much struggles. And not just for a time, but all of my day. My soul being by your side, good
onye amụma Pọl Jehova bụ onye ọma ịgbakwara ịdapụta na abụ iji ndede ọkwara gị ọkwara amụma na-egbu onye amụma Pọl ọsọsọ gị bụ onye amụma m maara n'obodo a na-ekwu okwuchukwu ọ na-aba m na ntị nke ndị ọzọ na-ada aja aja ndị agha ahapụkwa ịnwe ya ihe a na-enye ihe na ụlọ ka gụrụ gị egwu ya onye nwere ka anyị na-enye ọbara mmanya ọcha pasọkwa gịnị ka pasọkwa nke m mekwere gị bụ onye ọbara eme mma ọya mekwere nkwụ ga na-agụ ya agụ ịma na Jizọs mere mmiri ya ghọọ mmanya agwara anyị ma ọ kaịka iwe ụbọ ya mana anyị nwa ndị okenye ọ bụrụ ụdọ nke ọ mmanya vaịn maka onwe ihe egwuregwu dị ka vaịn pasọ ka m gwa gị gee m ntị nke ọma ewere anya ahụ ka Chineke ji iwe na-ahụ ezigbote ọrụ agbakọna aka na nwunye mmadụ ọgbakọ ebe a ka nsogbu dị ọnụ nwadị pasa ọrụ ori kasị ahịrị na-eri akwara ụlọ kiri gbara agakwara biko ọ bụ na ọ ya ekwe gị agụbakwa ndị ezigbo mmadụ n'obodo a isokwe wee bụrụ otu onye magụwakwa pastọ iso ama m nọ ebe ị na-eche ama m nọ ebe anọghị ama m nọ ebe ị na-eche ị ga-abịa na chọọchị ka m nye gị Holy Communion nwa ma bịa keta gị sị ga-ebe deliverance ọ ga-agba abịa ọ ka nwere ka ọsọsọ bọtụrụ ise ka m bọtụrụ ise ọkwa na akwara gị ka ị na-adọba isi ọbara gị ka ị na-alakwa n'iyi a na-ekwu na awụlie na akwara ka dị mma mana pastọ echefukwana ihe m gwara gị mara ebe a dị pastọ dịka ị nọ n'obodo ahụ enweghị ga-eme ka ịlọghachi ọzọ enwekwana ihe ga-atọ gị n'agụ Hello. Nwunye Nduka na-ekwu. Nna, anyị dị mma nsogbu adịghịkwa. Ka onye bụkwa? Oke, ndị nna ha nọ na mgbago ahụ. Di m na nga ka ihe o mezi? Hey! Ọ bụ kokin!
pompo meja so ajofia. Ekene me. Aso na be kenenze. Nze ekene ofo. Ofo ekene if I go to office. Eke. Oye. Afọ. Nkwo. Dene aba. Nwanyị. Nna. Kefe butere ebe a. Nna. Ọ maka iti m ka nji wee debe ebe a. Ejina ya n'obodo oyibo. Asị na ọ bụrụ na enwere ihe mere n'isi ha na taa ma ọ bụ echi na a ga-egbu ha nwee sị ka m bịa ka mma enyemaka ihe enyere m. Ka o si na ụlọ nga wee pụta. Ya butere m ebe a nna anyị. Mgbọrọgwụ erere ka ma mgbọrọgwụ erere ka mgbọrọgwụ erere ka mmiri ike na-aga. Hey. Ọ tụọla ọ tụrụ Okechie abịakwa m nwa isi na-eji dị ga-eji Nna anyị. ị ga-emekwa ife dị na ya ị ga-ebunwukwa Nna anyị na-emenwu. ị ga-emenwu ya maka ese ka nnọfa aja gbuo anụmanụ maka ọ bụrụ na achụ aja afụrụ ụdana ịma na ife ma ebe ndị mmụọ mana achụ aja ọ bụrụ na ụdana bịa ịma na ozi esiri anwụrụ ọkụ n'oru gị n'igwe aka nwanyị ife a na-ekwu na ị ga-eweta ebe ị ga-eweta ofu efi iweta ofu efi ijee n'etiti river Niger n'etiti ya gbatara mmiri 4 gallon ịnụ ife nkwu ịgbatara mmiri 4 gallon ọkwa ime ego a na-akpọ ego ayọrọ ị ga-eweta mkpụrụ 4 iweta ego a na-ede pempeni mkpụrụ 7 iwetara anụ ya mkpa gị niile anago maka ebe ihe nọ kịta wee jee chọọ ọgwụ n'ife nkwu ị ga-emenwukwa ọ dị ka ife iji bịa dịrọ gị mkpa akata aka mkpụkpụ meji atụ aja ọsọ ị ga-eweta iwetara anya ya ma na ife ịcha dị ị nwere nsogbu ọ tụrụ ọla mkpụkpụ meji atụ aja ọsọ akata aka ọ mụnwa ejecha ọgwụ izu ga-eme Otu aka ya wesi ma gwa gị, otu
bata. Akpọgo m mmiri mana nọmba ya dị aga onye nwasị m na m bi ebe a nụwa ka mụ na ya nwee nkata ọlụ na-aga ebe a n'ihe isi ike a niile daalụ daalụ ekele dịrị Chineke daalụ nke a nọ n'ọlụ kama na nsogbu adịrọ aka ka eji alụ ọlụ ntịkwa nke eji ego okwu Chineke mewekwa n'iwu apụ m n'aka n'ụnụ nọ n'ọlụ kama na ozi ọma nnọọ ka m weta ntị ka eji anụ ọbụla aka n'ọkwa ka unu na-alụ na-ekwukwa daalụ ọ bụ okwu a na-anụgbo mbụ mana asụkwana na okwu a bụ okwu ị na-anụgbo mbụ ụzọ daalụkwanụ asụkwana na okwu a bụ okwu ị na-anụgbo mbụ n'ihi na taa nwere ike ịbụ ụbọchị nke ikpeazụ ị ga-anụ ya onwe onye ma echi onwe onye gị ma ihe ga-eme echi onye nwe anyị ezidetego otu nwa ya bụ Jizọs Kraịst ọ nwụọla anyị ọnwụ napụta anyị na mmehie taa anyị agbụ ọ sị na onye ọbụla kwetere n'okwu ya na onye a ga-eketa alaeze eluigwe mana onye ọbụla jụrụ ya na ọ bụ alaeze ịla n'iyi ebe ịla n'iyi ka onye a ga-eketa nwee chọ ka m jiri ohere a wee mee ka unu mara na Chineke a bụ chi na-agwọ ọrịa ọ na-atọ n'agbụ ọ dịghị ọ bụla ọ na-apụghị ime ma ndị jere obodo oyibo ụmụnne ha na-ekweghịzi ka ha lata Jehova na-eme ya maka na onwe ndị na-abụ ha pụọ jebe obodo oyibo ụmụnne ha ndị nọ n'ụlọ ewere igodo kpuchikọm wee kpuchie ha onwezi ka onye anyị nwa nnọkọta ka otetebie ka ọ lata ọ bụ sọsọ ma ebuletere ya n'ozu Chineke na-eme ihe dị otu a mana ụfọdụ n'ime anyị na-aga dibịa ụfọdụ n'ime anyị na-aga na nke ndị eze nwaanyị mana ụzọ adịghị ebe a ebe ụzọ dị bụkwa n'ime Chineke achọrọ m ime ka unu mara na Chineke pụrụ ime ihe niile ọ bụghị ọ ka m bịa kwuba ọtụtụ okwu n'ihi na afụ m n'ụnụ nọ n'ọrụ kama biko ka anyị kpee obere ekpere ka m nwee ike hapụ n'okonu lụba ọlụ amen ọ bụ n'aha Jizọs ọ bụ n'aha Jizọs ndewo daalụ biko mgbe ị kwuchi okwu a n'ime ebe ọ dị nnọọ maka m maka iji wee kwuo okwu a okwu ikwu metụtara m na arụ nwee nsogbu nwe na-esi ka mma bịa fụnwu gị biko nsogbu adịrọ ị ga-abịa fụnwu biko ebeekwanụ anyị aka ebido chekwa efu mana o nwere ụlọ enu n'okpuru ụlọ enu alụchabeghị alụcha n'Ụmụchukwu village ama m ebe ọ biko ke oge ọ na-abụ Mọnde ka m na-eji afụ ndị mmadụ ọ na Mọnde bido na 8 nke ụtụtụ wee ruo na 12 nke ehihie onye gwalụ gị n'ọdị ike
na nwale ike Chineke onye nwe anyị achọghị m ịma aka ji nwoke a achọghị m ịma igodo akpọchiri n'isi nwoke a naanị ihe m mara bụ na akwụkwọ nsọ ekwuola na akpa aha Chineke n'ikpere niile ka na akwụkwọ nsọ si onye a nke ga-ekwu ya dị na mmezu ma ọ na ya mere o ji wee kwuo n'akwụkwọ nke Matiu isi nke 15 usoro nke 13 wee sị na mkpụrụ ahụ akụnyere nke na-abụghị Chineke ji aka akụnye ya na nwa bụ Chineke ma ọ bụ anyị nwa bụ ụmụ ya na onyego anyị ikike irofusi ya. Ana m eropu agbụ niile nke ji dị gị n'obodo oyibo, ana m eropu igodo niile ji kpoche dị gị n'obodo oyibo ka m na-elepụ anya. Ana m afụ ka dị gị na-alata, ana m afụ ka dị gị na-alata, ana m afụ ka dị gị na-alata. Ole Golaịat nke ahụ kpuchiri ụzọ ngwa roro gbam n'aha Jizọs. Madam, onye nwaanyị na-agwa m na bido taa ruo n'ọnwa 3 na-abịa ịkwado sie nri mara mma na di gị ga-alata ma kụọ gị ma rie nri mara mma. So otu ihe ka m mara ọ ya bụ na Chineke meelu gị ihe a gosikwuo ya ikunye mkpụrụ ya metara gị mkpụrụ n'ihi na Chineke ejighị mmadụ ikunye mkpụrụ egbughị Chukwu mekwahara dị m nata ọ lata ga alata n'ọzi ka o si lata ka a na-ekwu ihe mmemme mma eji ihe wee kele Chukwu. I'm at home. Yes. Oriakum. That's she. I can make it all alone. Though I'm living in a world where it seems I'm alone. Suzanne nwa m enwere m ọrụ m ga-enye gị. Ọrụ ị na-alụrụ m ị ga-agba mbọ fụ na anyị meriri n'ọgụ ahụ. Onye nwe m, gịnị bụ ọrụ m? Achọrọ m ka aka niile nọ n'ofu ebe. Onye ozi nke a na-akpọ Paul anyị agaghị ahapụ ya ka o merie anyị n'ahịa. Achọrọ m ka ihe ana ahụ mgbe ụlọ ụka ya etolite ị nara ya na anọ na nkulie gị ya esi wee mee. Onye nwe m eme ka isi wee kwu. Buru ya n'obi na ọ bụ na ịdapụ m ga-emebi ezinụlọ gị na ụmụ gị adị m akpọnatakwafa
n'ala ndị nwụrụ anwụ. Aga m eje were tere unu ozi ọma. Uche gị dịrị gị maka na ịda anyị ga-ememi gị n'ezinụlọ gị. Ọkwa ịfụrụ agha ahụ, anyị ga-emeri agha ahụ. Anyị ga-emeri agha ahụ. Agaghị gosi gị ihe. Achọrọ m ka anyị niile soro m jee n'akwụkwọ nke onye ozi John isi nke 14 soro nke 12 nke kwuru sị n'olu oyibo, verily verily I say unto you that I say unto you, he that believeth on me, the works that I do shall he do also, and greater works than this, because I go unto my Father. Ebe a na-akọwa n'asụsụ bai na ka ha niile ra ọ si n'ezie onye ọbụla nke kwenyere na Chineke, ọ sị na onye ahụ ga-eme ihe niile Chineke mere, ga-emekwa ma karịa. Onye ka anyị bụ nke Chineke ji were anyị mere nwa? Ile anya n'akwụkwọ nke ndị Galatians, otu a ka o kwuru ya na ya bụrụgo nwa, toonu Chineke. Ọ bịakwa n'akwụkwọ nke John isi nke 14 ebe ahụ anyị na-agụ usoro nke 6, ọ sị na Chineke bụ ụzọ, nyanwa bụ eziokwu, nyanwa bụkwa onye ọbụla kwenyere na ya ewetaghị ihe ndị oyibo na-akpọ tiketi ịhụ Chineke. Ị ga-ahụ Chineke anya n'aha Jizọs. Ị ga-ahụ Chineke anya n'aha Jizọs. Achọrọ m ka mmekunu mara ihe Chineke na-akọwara n'ebe a. Ị mara ya sonye ọkpa n'ebe o wepụrụ ọkpa bulife na nchịkọta. Dịka ị na-eme nke a, onye nwaanyị ga-anọnyere gị n'aha Jizọs. Ugbu a anyị ga-enye ohere maka akụkọ ọgbama. O nwere onye nwere akụkọ ọgbama n'ebe a n'etiti anyị ebe a? Ọ bụrụ na ị nwere akụkọ ọgbama, weligoro aka gị elu. Oke, nwanne anyị nwoke ga-akwụ ọtọ nye anyị onye isi anyị, nwanne anyị nwaanyị. Ndị nke ọzọ ga-echelu na izu ụka na-abịa abịa maka oge anyị. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Amen. Asị m ka m kpọpụta dị nwa Chineke maka na last week gara aga ka pastọ na-ekwu n'elu ọta na-asị na enwere onye Chineke bulitere igodo nke ụgbọala. N'ezie, mejiri okwukwe wee mee gịnị wee nara kia ahụ. Mgbe m chezi afịa, otu onye na line anyị wee sị m, nwoke ị kwesịghị okwe n'iji moto wee na-aga, ịkwụsịghị iji ụkwụ wee na-aga. Nsi ya nwanne m na ọ dị mma mana biznes makara wee balasị nke ọma. N'ezie, this man wee jee chiri kii
Come on, we're making him. And I couldn't watch it. And I couldn't watch it. Jesus, no good guy. Now, see, oh no, so Bataka will keep moto. Now, Jesus. Amen. Man, I'm going to go car. Come to I had to make a man. Don't Chinekai. Chinekai, them man. Don't Chinekai. Chinekai. What are you all going to make your way? No, you know, but all you can't. I just go maybe in a beach. Where's the testimony since you are before? I said, therefore, I still remember the same idea. I thought I was better for the Chimana Taco. Say bodo to o mana ebe peka ene sigo manya fo na ebe obata ngro mu chine nwa si na eji mo obi ocha mmine enyu na na ma dị na site hu wele ewe kpere Oh, now, nigga, I never a room. Yeah, Mona, Daniel. Yeah, Mona give Kuruna Zuzo, or go up with him. Magana, think I need this well known nigga. If I cobbles you, so, I am a guy the Bembo. I am a guy the Bembo. Manada ni mega crusade en kaimere crusade na abo galaga aimere na offering onwa na abo na eto galaga Daniel aka emere kwere anyị ọka agwara anyị ego ole ọgụ mana mụ onwe m gara n'ime akwụkwọ wee gbakocha wee na-achọpụta na Daniel eligori 200,000 ma ọ bụrụkwa na ọ karịrị maka na mụ na onwe m amarọ ịmaga ole ọra kpọmkwem so Daniel biko ihe a ga-eji ego mapụtago gbaa mbọ ka iwechitere anyị ego ahụ biko anyị ji aha Chukwu ayọ gị ụmụ Chineke n'ukwuo na Susan ejebego na Susan ejebego
iji meze ekpere akụkọ na ndị nwụrụ anwụ ezigbo mgbaghara nke ndụ sichukwu ọnọdụ mkpụrụ obi n'ụlọ ndị uwe ojii n'afọ maka Chukwu ga-anụ na ị natara n'udo ihe mere bụ na nsogbu adịrọ ife niile agafesigo rapụ okwu kwado olu gị ka irie cheka mma nka mma na ụmụazị emesigo nye anyị na-esi nye anyị ha isi kedu ka isi dị n'iru ka bịa alfa na abacha iwe gịnị kwasị iwe na-egwe m na asị na m amarozi na ibe enyi ibe ewu n'ụdị ọjọọ okwu ya dababa otu chenti ka onwe ka o si dị onwe ka o si wee dị maka elu nnụ ka mmalụ n'ọbụla amara ife nwanya bụrụ ọbụnụrụ kịta ka ị kwesịrị ịjụ m ya na ị kwesịghị ịjụ m ya sinsi ife na-emebinarị m gịnị na-emebinarị mmadụ anwụrụ mere mmadụ nwụọ ọka ya mma gwana m ife ọrụ idebe iru ka onye fụ nne ebe ọ na-asa arụ mmadụ ịnwụkwana ka mma maka na ihe amụdụ ọ bụrụ ọzọ na ndụ maka na nwa amadi ya bụ na-akpọ Pọl jide ebe niile pichisie ha ncha niile nwere ozi ife m n'afọ ebe niile si eri nri n'ụlọ nzukọ acha niile ụmụchisi gị kwentị n'uche ike gee ntị ọkwanye ya bụ ebe a na-agwa ya nsị na ebụrụ onye ụbịa na moto si were ọmụ gee n'oru ka elu bụrụ ezigbote nwa bịara arụ gị bụ ozu ebu n'isi ụtụ na-ekenye na aka ụdị aka ọ bụ gị bụ dike na ebe ụkpaka na-agba n'udu mmiri ka mbọ ofu onye ekwentị ji anya isi iwe nọrọ nkịta wee na-atụ anyị mana nwekwa na ofu ife na-aji ikwu ịma na Jizọs Kraịst bụ ndị ọcha ka ọ na-eyi ekwentị na-eyi Afrịka ịma na ngwa ya ebe a mbụ si gị n'ọnụ ụlọ ụka ka a na-ana emezi biznes na ụka kịta abụ ọzọ a si bulite n'obi ụka dị ozi n'obi mgbe mbụ ka a na-asị na ụka dị n'obi kịta bụ ụka bụ biznes kpata na nke imepe ebe m na-emepe ministri ede Signs and Wonders Nigerian Limited ụka na-echizi limited onye ife nchọ imezi kịta onye a na-anata ike na mmiri na-apawa mụọ na-ejide ego o wee bụrụ m ya ife m na-achọ ịgwa ya bụ ilu obe m ifu na m alụsogbu unu niile a na na-eriji nne ụzọ ofe ịtọ a na-etere m ụzọ ofe ịtọ gechi ụka pastọ tikacha mkpu a na-eme ete ofe ụzọ ofe ịtọ ma gị nwere ete ofe chụọ n'ofe ibe ihe eche m ị na-ejesikwa na nke nwa amadi anaghị ya ife mana ihe kwuru bụ eziokwu mana o nwere ihe m chọrọ imegodi ihe m na-akwado m na-achọ imegodi bụ na ịma na ana Suzana nyere Pọl ka a ga-anapụ ya anya bana ịma na o nwere onye nke ọzọ anyị na-azụlite na-akwado ka ọ bụrụ pastọ nke ahụ enwere ihe ọchịta na-enye chukwu onye nke ahụ afọ kwede n'ihe anyị kwuru were ya wee ntinyezi ya ọ bụziri nwa mkpi ewu amgobere n'elu mkpi ọ nọrọ ebe a mụnwa na-erizi eri maka na nwa amadi ya bụ Pọl pinye ugwu ebe niile mana ndị a na-aza Pọl chetakwa na nke a bụ Pọl n'akwụkwọ nsọ oge ọ bụ sọ o jikwana mma wee na-ebe mmadụ isi na-egbu anụ mmadụ na-ata ha ncha niile mgbe na-egbu mmadụ megide gbaba n'ụlọ ka emedere afọ ya dị n'akwụkwọ nsọ sọ ka ọ bụ ka ọ gbaba nwere ebe esi ya eje akụkọ rapụ okwu a ebe a bụ obere Pọl bụ ofe nkụpụ pastọ ngozi si na alụbi ọba ya ọ ga-abụ ya agụ na agụ ya na enwere ibe eji ekwe nkiri ya n'aka kịta mma kpadaba mesịa ihe abịazi na onye nwa bụ chi iwe m na ihe ọ na-alụzi edoro m anya nwoke amosu emeriwe nwa gwara ya na mgbe mbụ nye m amosu nwoke onye m amosu nwaanyị onye m amosu ikorobịa onye m amosu agbọghọbịa nye m nke ụmụntakịrị dị ise mana onye nwụrụ m ya enwere ibe eji ekwe nkiri arụ ọrụ rapụta ya ka mgbadagodo ya ọbụla mara ibe ya bụrụ ọmụdupu gị ka barapụ na ọdụbeghị ka nke a mbịa ị na-enyere m ọchị ka nkịta alachara ya anya ka m bịa
Oriakụ. Oriakụ. Mata nọ n'ime ụlọ. Oriakụ. Nna anyị. Bịanụ. Nna anyị ka anyị na-akpọ m n'ụtụtụ a. Udo ọ dịkwa. Udo adịrọ. Ihe na-eme nke bụ udo adịrọ. Ihe nwere ihe chọrọ ịgwa gị. Ha na-ekwu maka onye ozi mbụ Pọl. Bụ na-akpọ isi nchụaja. Ifo ka o ji wee jiri ihe niile ebe niile anyị si eri nri wee pinyụsịa. Maka na mụnwa jekọrọ isi gị rie ka o rie. Onye aka na-akpọrọ gị. Na m na ya esikwa igo. Onye nke ya yere anyị eburu ụzọ rie. Ọ bụrụ nke ya nwa yere anyị erie, ọ bụrụ nke m anyị erie. Ka ọ ka mara ihe ị ga-ekwu. Nna anyị onye maka ịgbalụsiri iru gị ife a. Ihe mara nnọọ ka isi alụnye ife a. Lunye ebe ịlụnye n'iru, lunye n'azụ, lunye ebe niile. Akwụrụ gị n'azụ, gịdị gbam. Ọ ife na-eme ka mmata bụ mụ gaba n'iru na ikwu n'azụ. Gaba n'iru akwụrụ gị n'azụ nna anyị. Akwụrụ gị n'azụ. Akwụrụ gị n'azụ. O nwere onye nke ọzọ. Manyanwa ma Suzana nka pịasa ha ncha niile. Bịala ibe. Suzana nka mpịa anya ma onye nke a na-akwụnyere nwere nke nwa m na-amarụ ebe o si wepụta nke dịka ihe na-awa ọfịa na-ekwunyere nọọsụ pasọ ya ma mana m ga-emesie ha ncha niile pịasa ha ncha niile. Onye nke a bụ ofe nkwukpu. Nna anyị ka ndị esere gị ọfụ ọra. Osodieme gị. Nna anyị hapụgodu. Nna-eme ị na-ese m na-eme. Nna anyị Imani bụ ezigbote onye nzuzu. Gịnị ka iji wee hapụ Suzana wee were ana ahụ wee nye onye isi ndị nchụaja? Gaa ugbu a gaa nacha ha ala ahụ. Eze nwanyị, anụgo m. Gịnị ka ị kakwa ebe ahụ eme? Come on, gaba ọsịsọ. Mana m ga-afụ ya, gị na ya ga-ahụ iwe nke eze nwanyị. Daniel, na Dikeh ụkwana m iwe na onwe ife njiri aka mgbe sị ụmụazị a bụ ige ọcha ka m wee pụta. Nye ka unu mere. Na-eje. Nna m n'unu dị mma. Nke isi ka ịbịa be m, nsogbu ama m udo dị. Nna anyị dịkwa mma. Anyị na nnọọ nsogbu adịghị. Asị m nọ ka mbịa kene Chukwu maka na anụ m nna anyị. Nwanne m batagokwa ndị kpee ekpere ekpe. Ha kpesikwa ike di m wee bata. Ọkwa ihe iji wee kele Chukwu. Ọ batakwa. Ha na-ama aka. Amakwa aka nna na Chukwu esika. Sike nkenekwe gị ọzọ maka ana anyị nyere ndị nzukọ. Maka na ude gị na-ede na mba niile. Wee sikwa na mana onwero ihe niile ka dị mma. Maka na ọ bụla Chukwu okike abịa maka inyere ana anọ karịrị kakwa na mma. Ọ Chukwu ka nyere na anyị m mmadụ. Ọ Chukwu okike abịa maka inyere mana onye isi nchụaja bụ Pọl. Ama m ya ọfụma. Ama m be nne ya. Mara nne ya ọfụma. Ndị a bụ eze amoosu. Nne ya eze amoosu, ya bụ eze amoosu na-efe n'uchichi. Wee bụ nna ọ na-alụ n'ụlọ ọgwụ na-eke ndị mmadụ ime nke ukwuu. Arụ. Nna anyị Daniel, ekwetekwa. Nwoke kpere ekpere di m wee si na nga wee pụta. Ndị amoosu na-ekpere. Anyị mara. Ụmụ abụ Daniel na gwa gị sị gị na ọ bụ ana ọbụrụ Chukwu ka abịa nke nyere ya n'ọkarịka mana asịrọkwana gị ka ị narị ya na awa mana ọ bụ na ọmụma na ọkakparịka mma ka mma mana inyegokwana bụ n'inye ego maka na Chineke si na ya ngozi ga na-adịrị onye na-enye enye karịa onye na-anara anara. Mana di gị ọmakwa na ana nyere. Veronica, ọ dị ka na-abụ abụ nke na-emechi geti. Onye buchiri ụzọ ji ukwu ekene.
mana emechigo gate na ọ bara n'uzu n'uru na anyị na-aba n'ime na ka bịakwa ka nọrọ ebe a ka anyị kwubezie so gbadoro n'ihe m ji maka ya wee bịa maka nwa amadi a onye abụ Pọl onye isi nchụaja maka ife na-emu gwargo oge gara aga onye aka m bịara kịta na ihe chọrọ ka ime bụ na ị ga-eje na nke Suzana ije kwubi enjin na na-anwa onye Pọl ka a nata ya maka na ikwe ka m na kụkọrọ n'oge awa ijebego ihe enu mkpogburu gị na nkwa mgbe ni emego m ya envelope nata iwere ya na-ede alapụrụ m ụka ahụ ọ bụrụ maka ihe ọ bịara ihe ka ọ bụ ifusizian ọ natasịgo ụkọchukwu Pọl a na ọ natasịgo mmesi njesi ahịa abatakịta ngaje na nke na mgbede lụse na nke m ga-agba ya ihe ọ ga-eji wee were ọsọ ganapụta Pọl ana ahụ jisikwa ike maka na imere anya nsogbu gị niile anago ahịa ka esi niile eje ya amụ were okwukwe na basị ya mgbe okwukwe m tatara na mgbede erusigo m na nke Suzia m ga-amị enya m ga-awụ ọnya m wachachacha anya nya m ga-etinye m wachachacha anya ọsọ ka oge eji jenata Pọl Pọl nke dị na Baịbụl jebe ebe ị na-eje ka m jebe anyị nje ka m pụta ama m n'udo dị nke na-eme asị m ka m bịa maka ala a enyere onye isi nchụaja anyị bụ Pọl emekwa nke na-eruzi na nke na Pọl na-ayezi na Pọl na-ayị na nke na ọ na-eruzi ebe niile na nke na-ayị mụ na onye isi nchụaja eyi mana ọ bụrụ pastọ onye isi ọja ọ na-arụbudo wee na-eme abọchị na-arụbisi na-eke ime na-eke ọkụma na ofu okwu anyị bịa gwa m ebe ka nna anyị Daniel bịakwa agwa m ebe ha nwa na-efi a ihe a ka mụ na ụmụ mkpapụ na-efi a nne m etinye anya na mmiri ka m fụ ife na-eme apụzi okwu wee buru ya wee bịa n'ụlọ nzukọ agwa m onye be gị unu na-adị ya na-ala ọkwado onye ka o gburu unu onye gwugokwana unu ọzọ amasị ka a ga-esi wee mịa mana o mego ọ ka amasị ka a ga-esi wee mịa unu narị ana Daniel ịma ọ bụrụ na ọ bụrụ gị kwuru ife na ezigbo onye ozi Chineke ga gwa nwaanyị dị ya n'efu na-eweta ozugbo nwaanyị ọnwụ ọtụtụ anya gị onwere ihe ga-eme ka ndị fie ngụ ụzọ anyị niile na-esi ọnụ ka ihe na-ata ofesi ike niile na-anwụ anụ ọrụ anyị eme n'ebe dị nata ekwenakwuru ga na nwa ga-asị ka iwee ọgwụgodo nri ka iwee kọkwụ ma ọ bụrụ na ife na-eme
Becky, Joshua, so they're going to get Johnson. Mani ona akọkwazị dụ ọsị m oke ime omee nke nwa ọwara amụsụ ofe na ike bụkwa m o nwa sị na mmejikwa na alụkwa ya na nyekwa ndị ụka mama ike na ife ọbụla maazị Daniel maka na ife a bụ ife gbasara onye nchụaja dịrị ọkwa mma ịkwanye no ofu onye isi nchụaja onye gbere ekpere nna anyị jụrụ ịbata ya kpere nọ amamihe nke Daniel bezebe a na-ekwusasị mama ife nnọba ekwu kịta igekwana Daniel ntị mmadụ nwekwa na nwa kwuru okwu gbasara anaghị gịnị ọkwana ya okwu ana enyigoro chukwu iji nke bụrụ nara anara ife na-ekwu bụ mmadụ nwekwana na ọbụtokwu ihe ife anyị ebe anyị ife Daniel ekwu mgbe ike ibe eziokwu mama mother nwakwa na toku Alannamo ala Chukwu nyere me ka mmadụ bịara na yara ala nna m adịghị eme adịghị eme Susu, good evening, yo. Hey! Ndị foye ka omogo. Ofu anyo nwe ko wenye pastor. Ofu boto we kura ojo pada we kunye kwa pastor. O we ni fe. Ndebe ka ipo. Onuku. Angela Susan, ebe ọnwụna onye isi nchụaja kedu ihe nnọkwa na ememe ahụ enyi ya n'odo ta mmejikwa na nnukwu ya na mụ ka m zụrụ ndị obodo a ike ọ gịnị na-eme kedu ife ijiri m eme biko adịrọ m ebe a ka anyị kọba ọnụ ma ka anyị nụba ọgụ biko ewekwana ihe njide ebe a bụ maka anyị ahụ nye unu achọrọ m iwerekwana biko ewekwana iwe ala ole ka ị na-ekwu maka nke a ụmụ nọ n'ime nke a wee lụrụ ụra n'ime ihe m bịara ihe a bụ ejiri m okwu ebe maka ọ bụrụ na nchebe ka di m were aka ya bịa ihe ị ga-afụ ya adịkwa egwu kpọkọrọ na ụlọ apụọ rapụrụ ụnụ mana m madama na-ebu ala n'isi ọsọ gị n'aka ibulu ọsọ gị n'anya ibulu na-eme gị ihe a kedu ị na-agwa gị kedu onye na-eme gị ihe njikwa ekwu ihe a bụ na di m jiri aka ya bịa ebe a nsogbu ga-adịkwa gị no ọ bụrụ Susan m mara mee ya ọ bụrụ oge na-eze oke Susan biko asịkwa m kwuo achọ nke lara ụla chee echiche banyere ihe na-agwa n'ihi na ọ dịkwana mmadụ na-eche Chineke eche nara oruchenela otu a
isi a na-ebu ụlọ isi. Susana. Hey! Hey! Susana onyara, Susana onyara, kumyondara, na yonyara, kumyondara. Nyachipando kanafae, nyachipando kanafae, nyachikavana vae. Hey! Susana onyara he, Susana onyara he, Susana onyara he, Susana onyara he. Onye na-akwụkwọ nke ndị lamentation isi nke ịtọ usoro nke iri ịtọ na asaa akwụkwọ nsọ ekwuola wee sị na onye kunu bụ ikwu ya bịara mmezu ma ọ bụ na Jehova ekwuhe mkpụrụ ọbụla onye ọbụla tinyere unu achọghị m ịma naanị ya m chọrọ ime abụ na ọkụ